Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite ma ọ bụ ịkpọ m Akachugo. I'm an ancient high priest. Abụbụ onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa mmiri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Distance abụrụ ebere ya na ọrụ mmụọ anyị na-arụ maọbụ aja anyị na-achụ na temple. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ Nso Chi Nso agwu is liberation. Abịara m ebe a ka m kọwara gị na ọ bụrụ na ị na-asọ nsọ chi gị na-asọ nsọ agwu ịdịgo liberated. Maka na ndị Igbo na-ekwu okwu n'aba n'afa na-asị na nsọ bụ ndụ. So if you really want to live a fulfilled life here on earth, you must pay attention to nsọ in all ramification. Na onye ọbụla chọrọ inweta spiritual elevation, you must strive towards the light. And for you to strive towards the light, ị ga-abụrịrị onye abstinence. Very important. In all religion world over, all spirituality world over, Nso is the basic, because you can only chastise your body with Nso, because chastity is a virtue, and it's only you ga-emeri onwe gị. Gịnị ka anyị bịara ikwu maka? Anyị bịara ka gwa gị taa na nsọ bụ ndụ, na ọ bụrụ na ịsọba nsọ na ihe ahụ ị na-aya, ọ bụ ọya anụ ahụ, ọ bụ anything ọya pụtara ihe, I can tell you na-enwere ọya eji nsọ agwọ. Sọsọ nsọ abstinence egwu onye bụ ọrịa. Put me anywhere. So nwanne bido sọba nsọ na ọ bụrụ na ị chọrọ ịdị ndụ na ndị gị ndụ, they actually make impact in this gross material world. Sọba nsọ. Ihe anyị beta ka anyị kọwara the benefit of ịsọ nsọ. Yes. So I want to show you so keep sharing it, inviting your friends to join us. But before we dive into today's lecture proper, important announcement. HF and I know in month of December. Then Ajayan actually for the month is still ongoing. You can still join us anywhere you are all over the world. This time everybody and all my and all of Ajayan to the temple. Nso to go in the temple to Aja go for Kubio Kunisi this one lie all over the world. The friends of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and consecrated group. One issue in there. I am married to Aja here 4 years now. We have massive testimonies. One issue like he gave me forward all your 3 prayer requests. You make token donation to the account number. Chat is them on WhatsApp and what other details we need from you in order to book you. Yes. That's why I see me every month. So okay, this year I will image and image powerful. So I wanted interested. He gave me a chat and was a WhatsApp number in Motambo 0805 7837672. I repeat 0805 7837672. Now on the screen gig of numbers. Now let's dive into today's lecture. Omade long, just pay attention. Kena no na invite your friends, na share ya. Kachuko ke primi here negotiate because we can work. Now let's start. What I'm telling you today, the topic is simple. Nso Chi Nso is liberation. Abraham can kọwara gị na ịsọ nsọ bụ should be part of you. Na ewezụga ịsọ nsọ a ga-anọcharịrị gị. You know gold. Before gold will become gold, purified gold, that gold must pass through purification. And like I said in my previous lecture, there is a reason why man was created.
I'm writing a book on that. I don't want a book I degolo about man know thyself. Ihe anyị na-achọ ka anyị kọwalụ gị na akwụkwọ ndị a bụ na enwere purpose why you are created. You are not just here on earth for jamboree party. There is primary purpose, and that primary purpose is for you to pass through chastisement. He must be chastised. Yes, give we can achieve for about chastity. Idiocha. And the end with this imperfection in you that has been hindering you from ascending to higher vibrations. Therefore, that thing that is hindering you from ascending is your fault, is what karma brought to you, and what you must pay in order to pass that particular level and move to the next level. Without passing that particular stage and that exam, you will not move to the next level. That is Nso Chi. Nso Chi, those things that I told you in my previous lectures, that no one here on earth is here for the first time. In this our era, nobody is here for the first time. There is that imperfection that made it possible for you to be given another chance to be here on earth in order to perfect yourself. Maka ihe rụrụ alụ na Bible say ihe rụrụ alụ ma bụ na eze eluigwe. Mana anyị bụ ndị ọdịnala akụwala gbasara ụwa mmụọ. Saying na if you are not perfect, the primary goal of any man here on earth is to get perfection, so that they can join here the worthy ancestorhood. You join here otu ndị ichie, ndị ndị ụka kpọrọ the saints. That is the highest height any human being can achieve. No human being can become perfect to the extent that the person will become divine. No. Because God Almighty, the unmovable mover, the Chukwu, is the Alpha and the Omega. He is the Almighty Father. He is the divine himself. He has no beginning, has no end. So he operates and originates from different realm beyond human comprehension. Everything started in him. He is the Father. However, we human being originated from no one more, where I can call the world of the spirits. Now, the highest points any human being can achieve here on earth is to get perfection in this gross material world and go back to that one more, the world of spirit, as a perfect human spirit. That is our goal. Ndoga body paradise. Anyway, for heaven. Man, hearing that means something. It means no why they are fanya. Ibonya get to go receive your crown of triumphant crown as only Mary. That is our set goals. So for you to receive this crown, triumphant crown, you must merit it. Chukwu is not for the Christmas. You must deserve to be crowned. And for you to deserve to be crowned, you must conquer a testing period. You are here on earth to mature and be able to trash those iniquities that is hindering you from being perfect. So that thing that is there, that you should work on, is Nso Chi. That is here singing our song.
ihe chi gị na-asọ na ihe chi m na-asọ dị iche. Ihe ahụ ịmara ihe ahụ ọ na-abụ na-etinye gị na nsogbu, weda ma ọ bụ spiritual nsogbu ka ọ na-etinye gị, ma ọ bụ na mmụọ, ma ọ bụ na anụ arụ, ihe ahụ ka ị ga-asọ. Onye ma bụrụ nsọ chi gị. I will still come to that. Enwekwara nsọ agwụ. Enwere the do's and don'ts. Onye akpọrọ ọrụ, ihe ịma eme, the ethics. Ndị ọcha kpọrọ ya the ethics. Agwara gị, in every profession with ethics of the profession. A spiritualist, a dibia, is a profession / gift. Yes. So for some quality dibias in office. But what I can tell you is this. Every profession has the ethics. One of the ethics of Nsọ, you will never take advantage of a victim. Somebody you're supposed to save. So you as a called one should avoid taking advantage of whoever that come to you for help. Never take advantage of that person, he or she. If you do, your forces will desert you. Ike agwụ gị ga-anaba because ọ bụrụ gị gbọrọ onwe gị. Ọnya ka m ji agwa ndị mmadụ gbasara nsọ agwụ. Ọ ga-enwerịrị onye ga-eme ntọ gị ka enwee ike kọwara gị the do's and don'ts. Those days I know na practice theology, enwere nsọ. During my training as a priest, enwere nsọ what you should not obtainable. So when you are during the time of your mentorship, you should avoid this, you should avoid that. As a shepherd, which is so bad. I agree that they were all, whether they are priests, whether they are pastors, whether they are dibias or spiritualists. Some of them are taking advantage of the people that came for help. You should not take advantage of anybody. Because when you take advantage of somebody, you will be debited. It might even cost you your gift, and your use might desert you. A bruisium empty vessel that made loudest noise. By so doing, you see that you are losing a lot. Some of you, because you did devil swallow, you are losing it. Some of you will now decide to go to Ikembute. Towards you, Kuru, towards you, Kogu, towards you, Kihoso, Ige, make you wear my attach, where adding any kegi, Macanefona, no Tigo, no Yorubas, no Tilo. So, add my word, okay? No na Ibu Onya Bololo, you must stick to the Nso. Never you take advantage of only Obana case or Yando. Or only better for apprenticeship, or whether only better King Ariaka. Never you take advantage of only all Sia Cobo. Not where you work, not where south, whatever on anybody, I mean the same thing. You selfless service. However, if you have a talk in terms of non-able and look. However, don't take undue advantage of like having carnal knowledge of somebody better in Eriaka. You were some areas, it was here no you were transfer power. Who does that? So Maria, no nature didn't do. Nature do there. Nature did liberated. Then I been on such a would those things na drug man who needs Yagin and Subu. Ian Diawa make a I will mention few. On their primary problem. Boileha. On don't have on church. My brother, my sister. Obro Nebo, Nso and the Ono Hanetian and Subu.
nọcha anọcha jụọ ndị mmadụ ịjụ na ndị onye ị ga-ajụ gbasara onwe gị bụ onye dị self dependent. Ọ bụrụ ofeke ị na-achọrọ ego nri, ọ bụrụ ofeke ọ bụ gị nwa na-ebu ka ị ga-ajụ koro onye ndị mmadụ na-ekwu na ịbụ, maka na such person nwere ike ghara ịgwa gị eziokwu maka ihe ọ chọrọ ka ọ na-erite n'aka gị. Such a person might lie to you because ọ chọrọ ka o mee gị ka ị sad. Ọ bụrụ psychopath na-epraise gị na-asị na ịdị ebube. Chọọ onye kwụ n'ụkwụ ya na-abụ onye abụrụ gị na-enye nri, onye nwere nothing to gain from you. Ask the person, onye ma gị ọfụma, ask the person kere ihe ndị mmadụ na-eche n'ebe. Onye a nwere ike ịgwa the gospel truth. Ọ bụrụ na n'ịbụ onye mụ na ya ma, I will tell you the truth to the face. Ọ bụrụ na ịbụ onye chọọchị, o nwere ọtụtụ ndị mmadụ mfukolu mmakwa ọ ka na-emekwa echi. Ihe napụrụ ha favor na-abịa n'ụzọ ha bụ chọọ okwu ikwugudo okwu ikwunye onwe gị na nsogbu. O nwere ihe a na-akpọ out of the abundance of the heart the mouth speaks. Ọ dị n'akwụkwọ ndị ụka ọbịa na-anara achọ mmeghachi ebe e nwere ụbarakata okwu. Bụrụ onye na-egere egelu and talk less. E nwere ike ọ bụrụ na n'ịbụ onye na-abụ tuto na okwu kọọ na chọọ emege gị iluzuo vital friends. Iluzuo friend dị nke mbụ because of chọọ na sese. Etu nwere manner of approach etu esi agwa mmadụ. Iburu onye na-ede adị appreciated n'ihe ọbụla. Ihe ndị ahụ flaws, ihe ndị ahụ error. And odoge anya from time you bidoro tolitebe no onwego couple of friends you lose because of cho. And the odoge anya na lose vital friends. Ọ bụ na ị mara na ihe gbasara destiny kwesịrị ịbụ ihe ị ga-work on. And the Nso Chi gị na ị ga na-asụ ya ịkwa ile gị nga maka na ile ga etinyego n'ọtụtụ nsogbu, napụghị ọtụtụ opportunity. Ị kwesịrị ịgbada chi gị na-asọkwa ukwu na aka ọ bụrụ onye na-egere egere. Ị mara ihe anwa na-emebiri gị ihe, ị bụrụ onye iwe ọkụ, sọba ihe a na-ebutere gị iwe ọkụ. Ọsọ nsọ anyị na-asọ ka ị ga-eji wee work on yourself. Ịsọbụ ya ịfụ na ihe anwa na-efunarị gị ka bido na-achịtebe. Ọ bụrụ na ịbụ onye nwere chọọ mee gị na-eluzu friends, and ị na-eluzu friends is equal to you lose opportunities, and by then ị tọrọ ịkụ ọta. Ihe ikwesịrị ka ị na-akụ ọta ihe ị nwere friends. Ọ bụrụ friends inwe multiple friends, quality friends ndị dị ready inyere gị aka bụ isiokwu. No, how many ka ị sustain? How many did you keep? Check if your tongue is ihe na-enye gị nsogbu. Ihe ọ pụtara bụ na ihe a kwesịrị ịbụ nsọ gị. Ịkwa ile gị nga train your tongue. Ọ nsọ ka ọ ga-abụ ịsọba ịfụ na ihe ọma dị iche iche gara abataziri gị maka na ọ bụ a big flaw ka ọ bụ to you. Flaws ka ọ bụ to you. So ihe ị ga-eme bụ mara ihe ahụ ebe ahụ isi eri mperi. O nwere onye mkperi ya bụ kwesịrị ịda asọ nsọ ọbụ na ọ na-aṅụta mmanya, and ọ ṅụọ mmanya ọ na-egbu ya. Mmanya anaghị adị ya mma n'ahụ. Ọ nsọ chi gị sọrọ ya. E nwere reason eji chọọ ka ị na-asụ ya bụ mmanya. O nwere onye nwere ike ịda aṅụ mmanya mana ọ na-emebiri ihe, mana gị nwa ṅụọ ịfụ na obere mmanya ị ga-etinye n'isi gị, ịfụ na ị na-enwe the feeling. Gwa gị sọrọ ya. Nwee ndị nsọ nke ha bụ nsọ anụ arụ ka ha niile, they need to chastise themselves. Ha nwere burning desire, burning sensation for a lust.
ihe anwa ka ị kwesịrị ịsọ mana ya na ihe anwa bụ challenge bụ na-enye gị nsogbu ka ị kwesịrị ịsọ. ị nwere ike ọ bụrụ na ị dị asụ ịfụrụ ị ga na-ala ndị to problem ịjụ onwe gị ajụjụ. These problems you have been facing from your adulthood kedu ihe dị ya. ị nwere na problem nke mbụ ọ bụrụ ihe a latara ọlakịrịpụtụ tinyere na nsogbu because of lost. It counts some opportunity you have lost because of lost. You count yourself, so many opportunities. Interest in here, maybe you will lose that opportunity. It has to do with lost. And if for some friends, quality friends, you have lost them, they would have been of great help because of excess lost. My brother, my sister, all that lost to our here, but I lost to our should be sorry. Ihe anwa na-ebutinye gị na nsogbu should be paramount na what you work on. Ihe anwa ka ọ ga-abụ ịsọba i-recover onwe gị, nsogbu akwụsị, i-discover your real self. Ọtụtụ problem ndị mmadụ na-etinye onwe ha na ya taa bụ self-inflicted. ị nwere ike ewere ihe onye na-asara kwụọ ya ụgwọ, ị nwere ike bụrụ onye na-aga like lost ndụ anụ arụ. ịfụ na onye akpata na o nwere ike onwe ihe ọma na-abịara gị ewere ndụ anụ arụ present ele gị ya. anyị na-etara nwa physical ma ọ na-etara nwa spiritual na nlọ opportunity anwa agabega gị. ọ na ịmara nọ ihe gbasara lost a na-anapụghị ihe iji dị ebube. ọ na ịmara na onye nwe ga-akwụsịrị ịbụ nsọ gị. o nwere ndị nwere ike ha na-eme ihe o nwere ihe ọ na-egbochiri ha maka na ọ bụrụ nsọ ha nwa. mana iwe ọchị ya na nke gị ebe anụ ukwu si ga, ebe anụ nta si wee ga, gị nwa tinye aka ebe anwa ịfụrụ n'anya gị fụrụ kpọm. ị na-etizi n'ọkwa ihe ndị ọzọ mere ka ị mere, mana nke gị ndị ọzọ mere n'afọ ime nọrọ free. ọ bụrụ ya suffering, ọ bụrụ ya karma. So what I'm telling you is that kpọọ onwe gị meeting. o nwere onye ga-epụrụ, nobody can convert you, nobody can liberate you, even your spiritualist ị na-enye ego ka ọrụ. Most of the times arụsị alụghị ọrụ, ị na-blame your spiritualist, ị na-blame your pastor. I can tell you that 90% of ihe ga-eme ka ọrụ aga si n'aka gị. What your spiritualist is like your attorney, it's like your counsel, legal counsel, your lawyer. Ihe lawyer ga-eme bụ i present your case package ya etu o si dị mma before his lordship, the judge. Mana ihe metalụ i decide igwe onwe gị eziokwu, onwe ihe iji ezobere lawyer gị, ị mara lawyer gị agha defend the Google well. Maka na opposing judge nwere opposing lawyer nwere ike ịjụ ajụ in that regard. Eze-Ana and lawyer adịrị away. So you must tell your lawyer the gospel truth if you need liberation. So in this case, I'm urging you to tell yourself the truth. Go onwe gị meeting. Go onwe gị meeting, your body, your soul, your spirit. Call meeting. Tell yourself the gospel truth. Ị maara onwe gị karịa ka mmadụ maara gị. Kedu ndụ ahụ ị na-ebi na-anapụghị ihe iji dị ebube? Kedu ndụ ahụ ị na-ebi na-eme ka ị na-lose more friends than getting quality friends? Kedu ihe anwa na-ebute ya? Ọ ihe kwutere n'ọnụ na cause that your quality friends. Check yourself. Check yourself. Kedu ihe wụ ya problem gị? Ihe anwa ka ị ga-work on. O nwere onye ya na-ekwu ekwurekwu ọ na-ekwu, ọ bụrụ ihe na-agba iri ya ego, ọ bụrụ comedian, ọ na-ekwu nke ọ na-etinye na trouble. Instead ọ na-eme ekiri, ọ na-enweta more friends. Onye agaba n'iru kwube
mana gị nwa na onwe gị maara onwe gị, ị maara ihe ị na-eme. Bido na ụmụazị gị kpọọ onwe gị meeting, jụọ onwe gị kere ebe ị na-eri mperi, kere ihe ndị ahụ ị megoro over and over time that put you into mess. Jụọ onwe gị kere ihe ndị a. Eziokwu ahụ ị gwara onwe gị karịrị. Ị nwere ike ọ bụrụ iso na ndị na-eme ndị mmadụ abuse, do take advantage of anybody, then ji aka kpọọ onwe gị meeting. Whether ma ọ pụtara n'afa ma ọ bụ na ọ pụtara n'afa, ma ezuru ya n'ozi ma ọ bụ na ezuro. Isi na maka ihi na mmadụ amarọ, maka ihe ka ihe dị ya, mana ịma this is a bad comment to you. So Nso Chi gị bụ those habits, all those habits anwa ka a chọrọ ka ị kwụsị. Chi gị anwa, that spirit anwa bụ chi bụ guardian angel. Agwa gị na-enwere chi nwee onye ụwa. However, agwa gị firikọta ya ọnụ. But I'm talking about the spiritual you. The spirit anọ behind you. No ka ya angel. Ọnya ka ọ na-abụ imebe nke abụrụ nke ọgbakụdo gị azụ. Maka na ihe abụ bad habit a chọrọ ka ị work on. And mgbe ọbụla ị chọrọ ime that chiga one, I warn you, don't do it, don't do it. It might be talking to you with a tiny voice. Mom, don't do this. If anyone don't do this, if I don't do this. With tiny voice. Now, or if you refuse to hear that voice, gradually, that voice will keep getting faint. Macaroni afrogwa. But if you are spirit guide, chọpụta na na-abụ agwa gị, he make 100 million excuses to suppress that voice. Tomorrow, after ihe ga-emebiri gị ihe, they won't tell you. And the man is ichenome. Like o nwere onye nwere ike mfu ome ihe adịrọ mme, a caution ya. A caution wire for now over time, and all they take a caution. You stop cautioning the person. The person might relax that no one was error. Mano, need an e corner China. Manobu no one be caution at the end of the day is thank you. Knowing fully well that caution is born out of love. If you okay, where? So what I can tell you today is that why your spirit stop tormenting you or telling you that what you are doing is not good is because your spirit have been trying over time to inform you that what you are doing is not good. Listening. Over time, you are suppressing the spirit. With time, you find that intuition. Every human being has intuition perception. Intuitively, you always feel what is wrong. Yes, whenever you want to do evil, your mind till eventually you succeed in killing and suppressing that particular pure spirit. The voice of this pure spirit. Now, they will leave you. Maybe you are no longer hearing those voices. Those pure voice that always advise you not to do evil. Now, you have relaxed in doing evil. No spirit is also talking to you. My brother, my sister, you have bigger problem. What am I saying in essence is this. Pay attention to your spiritual self. That thing I want to be here, your body system may react negatively. Don't suppress it. Some people, I remember when I was growing, I'm not an alcoholic type. To the extent that even if I take a bottle of small stout, I'll begin to feel it. Some of my friends then used to tell me, no, take more. Your body will adapt. But you will not ask yourself what of the health implications, because this is
what is against your calling and your agreement. Come on, remember the book of Samson, the story of Samson. The mother of Samson na achonwa, and the mom ebe we na onye ga-amụ wee Nazareth, ma ọ ga-abụ onye Messiah to his people. Mana wee gwe ya na nya bụ nwatakịrị na nya bụ nne ga na-asọ nsọ na ọnwụ ya nkwana mmanya na-aba n'anya. Ada ọ bụ na amụọ nwa asị akpụkọ n'isi, anyị adịghị ahụ mmanya na-aba n'anya. Mfụna na-enwere nsọ. Yes, ọ nwere nsọ mmadụ ji bi ụwa. Ime ya anya, mfụna you feel guilt. Ọ ma adaba, whether ma ọ bụ ihe iriri eri, ma ọ bụ omume mere eme, ị ga-adị restless. Ị nwere ike je mee ihe a ndị ọzọ melụ. To them is normal, but ime ihe ị ga-adị troubled. Ihe ọ pụtara bụ n'ime n'ihe ahụ asị ga-eme na, like a child that disobey his parents' instruction. Once you mere ihe etu ahụ, ị ga-adị troubled because you go the consequence so once you get home. But then when a child is in different home, you did the same thing with that child, but it was na family upbringing. What is up because even if the child gets home, nobody will penalize the child. But in your own family, once you do such a thing, you receive brulala. So what am I saying in this sense is that also the personal is a pretty known what they now have their self and so choga I impose woye na every ordinary person. No. Ndị ga-asị gị na for a reason na ha eri a particular thing, anything that is edible, they don't eat it for a reason. O nwere ihe oso na ihe ha na mmụọ achi ha kwekọrịta. As I don't take alcohol, abụ m onye ọlụ, but I will never ask onye ọlụ ọbụla not to take. Yes, I will not. So ọ bụrụ ihe ndị na-asọ, enwere ọtụtụ ihe na-asọ m ga-ama eji maka ihe si onye ọrụ ọzọ ya so bịa. Enwere m Nso Chi, plenty of them, enwere m Nso Agwu, plenty of them. Mana ihe ma advice gị bụ oke soro ngwere ma mmiri ọkọcha gwụrụ ọma aka oke ọgụ nwa ga-elibrate onwe gị. Is only when ị na-asọ nsọ a ka ị ga-elibrate onwe gị. I remember when I was with the charismatic. That time, Nso fasting. You can call it fasting. Those fasting time, you are not eating or certain things, you are not drinking. Those things is to put your spirit in a good shape, to chastise your body. Let me tell you what will shock you. When I was in charismatic and Bible society, because I want to be a prayer warrior. Now, on that particular Friday, I did meeting. No look. I need to wine na fasting every Friday. They are not eating anything from 6 to 6. I was as your back by 6 o'clock. I be all back by 3:34. Didn't matter. That game made the deliverance. I may say the deliverance by 6 around you up. It was really giving a catino or whatever or now who carrying. But don't worry, then now so that as a brother that should even do the moment for the young one and mad. Those days I don't take yogurt. Yes. And other those things that we trigger desire for lust. Can you see that? WhatsApp number is 0805 7837 I repeat 0805 7837 Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi n'uwe ya n'ihi na ọ mazuru ihe niile. Ọ bụ m siri ike na Chineke emeworo m ya gazie
May the blessing of Chukwuoke Premier be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Like I say, we go to the road.